swag on the beat. Jerry Kid the hustler. Full up for one night. Everyone for chugi dem. Kafa menu ono kumu. Fajesi aputa. Afuna kumu ne musike. Fa kwagi dem. Kafa kwa kuobi mafia. Fajesi aputa. Afuna kumu musike. Aroma chuku nandumu nafugo. Na chiani dem. Nafugo aroma chuku nandumu nafugo. Na chiani dem. My Afofo cannot be forgotten. Maybe them no one which I will nothing. They got the lush at the me wall of button. Window then I buy and wall of cotton. But I keep on believing. Pure water can nearly hustling. Now some with the laugh for a living. They never saw me coming, can never be. When people Jimmy well or me go be. You come and know ya. Oba to be. Walls on never. Chineka nedema. Ijele na koze large. Ezegesi na na top charts. Till I die, I will never lag. For chugi dem. Kafa menu ono kumu. Fajesi aputa. Afuna kumu ne musike. Fa kwagi dem. Kafa kwa kuobi mafia. Fajesi aputa. From what we see Apostle Martin Ejebo na men oluku. Anu bo starter. I know. Na nkwere eji oluku na nke Ojiefi Keke. Adiko Chiaga. Yota. No lukuba. Ukwele village. Kiri ya ebe anyị ka gosipụta unu ihe na-eme na be anyị maka na ọrụ anyị bụ ị na-aga n'ebe dị iche iche ndị be anyị nwere aka ọrụ ndị be anyị nwere biznes were egosipụta ndị mmadụ n'ụbọchị taata enezi anyị fụ efi ka o jupụtara almost 100 kiri ihe a na-eme ebe a na-ele efi abụrụ ọzọ ka a na-azụ a na-ele efi kiri efi a na-ere nnukwu efi oke efi gbara agba efi ọ ga-abụ igbuo ịta ịma na ịtara efi ikezie ntị enuko eskọpụta gbasara efi ka ha si eje ka ha si ana ebe a bụ n'ọfịs m ebe m na-enye ụmụ Igbo efi so etu o si kwụrụ tata na-akwado ịgba Krismas so wee gasakwa efi etu o si adịba ọ na-adịba adịba bifo so wee chọọ ka ụmụba anyị ndị na-enwebe ha idea ụfọdụ akpọsigo na fon ndị niile abụ penti kwesịrị n'akụkụ ndị ama kesigoro amaka ụfọdụ ndị mmadụ besigowolu nkefa so mana ife o jiri mkpa bụ ka ndị na-amarọ nwekwa idea enwere many species ebe a nke a njikịta ka a na-akpọ tụrụka nyekwa anya saịdị onwekwa nke bụ shakpe ife niile abụ species ife dị mkpa bụ na ọ gbara agba nwa anụ the whole species is okay. Nke bụ eziokwu n'ihe bụ the inheritance business from my father. My great grandfather may business ya. O wee lụọ kwa my father bidokwa mechaa ya ọ na-ama o wee makwa m nwa so wee bidokwa ya. In fact my father mụnyere m na business ya by the grace of God. Mgbe m bido control bie bụ mgbe m dị 5 years old. Anya mere na njechara ọrụ oyibo ebe niile njere nwere m ike imenwu anything achieve na-abụọ na nna Chike gwara azụ wee werukwa na ugo nna m tụnyere n'aka wee si ebe ahụ wee pik bekwa. A lot of investment I have today is from this car or from ebe a car was stepping stone enwere before bido other things in nature. When I India, I go to India, I go to Hong Kong, I go to China. I go a lot of places. On okeke je charami, on onwe the boot. You go see how here na me na here any beside. But those go video Chineke na albo tuto. Ona aga.
So I thank God for local people because they have been patronizing me in a marvelous way. Boba Faye and all local to has in after the death of my father. That's why I feel I don't want you to go about if you're on my happy couple. Because in Hana, I'm going to know Charles Major can make it. Watch here. You made him to Habona, Body Cock, Kenya, Macania, Maka, Antanine, Majaka, and Mother called the item. Kaya, go see the mother. Kaya, documentary because nobody king. Yellow man kind of business, and which I know mother. My father would say, I should carry on immediately. So, more than when I feel a man, a quarter of them made Jackamon and Dow Sassibagin. When I'm no better from my one below the business. 4 years never back of because everybody must not be in Hong Kong and Thailand. When they got no kind of village, no kind of village, now Bosquam, you can hear them pabo. Kedebino, na Bosquam, you can be. So, everyone in also not Cameroon. Wait till you pay. How could I know here the Keta, Babem, Ego Moto Eboa, Ofu Hilos, Ofu Dina, Makijuana, Bombo, Ifia. I need just Bani, probably chocolate, you deliver even to your. I had to know where to do business. Because all couldn't am good Maka. So I'm happy. Happy today. Happy one more time. I have many boys. Let's see if you're going to be within a second. I may call us both. We give you an organ next door. This one, then you're the feature. Likewise, a Uqua. Would you open a chocolate? The Pinausa? Would you open a chocolate? And I mean, I made dry meat. Would you open a chocolate? Anthony in a available. Oh, Nanuquano, Mele. Anumbo. Yes. Original one. They're going to go with you to Balaba. If you Balaba, which are prices, which are on a 3 something, which are under 4. You have to go, depends to the FE rack. Can the price here, see what you do, Mania Bona. 9 cheapest among all of in Anambra State. Ofalaro, if one yaga mamaka, Nile Fichi. Ofalizbaro in the whole Anambra State. Ofalaro, Onakoya Bohana, Abwebedi Chiche. Sometimes here are not fine, and I bought Mojefi Mogo, or not Febeni, Dutona. We deliver to your door. Addition Numa, no double any quality, are happy. Upon a will tell Uncle Kita. You have motor park level which are 20 something. The market are if you will jam and then a Benjamin Kefama, edition of father happy. So we are happy. We are happy. I can't be there. It's a bit of case, a bit of dear. Kebezoku no for now. I made flight. A Jemubi. Let us see a Jebu. Mpuana Monday morning. Basaba from Asaba. Abuja, Makane, well, direct flight from Asaba to Mubi. So, Abuja, where the Quasi or some Kena Yagazi to Yola, you say Yola, Bamoto, Ejebe Mubi, Mubiama, Swefi Etunsicho, Commission Sia, Etunsicho, HZ1 Abata. So, not from Mubi, mainly, border to Cameroon, guys. Ọdụmma kedu ihe na-agwazi ndị mmadụ ndị be anyị ndị obodo niile dị iche iche chọrọ efi ana m asị ndị mmadụ fatazi n'afụfụ agbagharị eje ọka eje ebe dị iche iche ụfọdụ mmadụ akpọrọ ndị mmadụ na-agbagharị ha apiriko na-agbago na-agbada je ma Asaba na-eje ebe dị iche iche ejechakwa nata price m lesiri ha adịkwa more far cheaper more cheaper because onye ga-akpọrọ ujebe ọka nwere ebumnobi whether you like it or not. Mmadụ siri bute moto ka unu ji ọka na ọdịchi o nwere ebumnobi elu ebe ahụ ma napụkwa ụgwọ ndị Hausa because ha dị enwego relationship ihe ha kpalụ onwe ndị ya bịa ebe a sị m na ofu efi na mma etiri fa 20,000 ekwucha nsị fa mba onye nyi 20,000 lesi ofu efi nke nyelụ gị n'aka edekwu okwu gen nke m kedụzi ife
a ga-eme onye anwa ifepụta na ife ọ ya emezi bụ na n'oge asị na-aga esi na efi na-aga lọn so they will not come. Ịgbala ụdị ọsọ afọ a bịaba nsị gị mba na madam emo na ọnya ka o ji dịka ya asị na mkpote efi ebe a under 1 hour 2 hours abụọ aka akala ọkụ ọgwụkwa eje kpotekwa ọzọ by the secret of business not turnover but the secret. Ke ndị mmadụ bịaba atọzi n'afụfụ nwere ya na-atara afụfụ ya bụ ije ma Ọka ma Ụmụnya ma Tempo ihe niile ndị a ihe nwere ihe na waste of time ị nọrọ ebe a gụọ efi amụghị efi ụdọ ọ bụrụ nke dị nso na ndị Hausa ha juru eju akpụrụ ozugbo kpoda na be gị ọ bụrụ nke ya eru mkpu ọta akwa ya na moto ebuchere gị na be gị nwere ihe na-enyere nsogbu na-ata afụfụ ise. Gịkwanụ ka esi akpachapụ anya fụ na efi a dị ọcha na ọ dị hygienic nke bụ eziokwu bụ ị na-anya kịta efu sisi a na-emezi ihe nsogbu dapụtara n'obodo ada ekwezi ka ndị Hausa chụgharịa efi so much so ị na-anya efu ebe a niile na-enweta ihe eji enye ha nri ofu akpa nri ya kịta enwe ka esi apreserve ya agri cow so etu agri food ka a na-enyekwa ha ị na-akpa pakị side ebe a efu na akpa niile aba akpa a na-ele odu from Mubi ele odu etu anyị si akwadoro ha na Mubi ka esi kwadoro ha eta nke eji enye ha mmiri efere ya ihe niile a bụ ihe eji kwadosi ịdị sure na enwere ihe ha na-ala ngwa vitamins a na-etiri ha na mmiri ha na-aṅụ ya ha na-adị happy. Likewise onye ọbụla bịara ebe a egbukwa dị anụ ịfụ ha otu ọ na-esi acha pure red ịfụ na ezigbo anụ efi ya kwadoro ọfụma ịfụ gị so onye ka nna agwa ndị mmadụ ka ha bata baba anyị bịa gobe efi. kedu ihe na-akpọ ebe anyị nọ bụ ọ ya bụ onye chọrọ ịbịa ebe anyị nọ ka a na-akpọ Maryland Yiru Maryland Olu St. Mary's Yiru Maryland Olu. Yes. anyị na-asị gị nnọọ na ọ ga-adịrị gị mma ebe ị mere ka ejiri efi mara ọrụ ukwu Chineke ga-agọzi gị mgbe ị na-agba n'efi Chineke ga-eji ewe bunye gị n'aha Jizọs. Amen. Ndị people na-enweta m because mụnwa bụ mmadụ ọra ebe ọ bụla ị nọchọ nọmba ma ebe ọ bụla a ga-enye gị maka na oke efi adịghị ezo n'iriri so mana ọ ga-adịkwa mkpa ka mkpọkwa my nọmba so that ka onye ọbụla na-ejikwa ọdị nọmba nke a ka o jirekwu ya 08033979145 Nke ọzọ 08033979145. unu na-anabata ego site n'ikuku nke a na-akpọ transfer and unu enwe ike ibutere mmadụ efi n'ebe ọ nọ. Etu ọbụla isi waya ego ọ ya abata chọkwa kaachị ntụ ọbụla anyị nọ na-agwa ndị be anyị ndị ọrụ ukwu ndị agbata eto ndị ala ndị nne obi ndị nne ọkwa ndị nne enyi ndị adazi obodo nwere ọrụ ukwu okirikiri unu agbazi na-eje Ọka unu agbazi na-eje Asaba unu agbazi na-eje Ụmụnya unu agbazi na-eje Tempo unu agbazi na-eje Ọka etiti ebe dị iche iche mba unu na-egbu onwe n'oge a na-anarụkwu mmadụ ego n'ụzọ ụfọdụ ndị ọsọ afịa na-emebisi ahịa kpọrọ ọsọ bịa ebe a ka ị were efi kara aka anyị jikwu ekpere azụ ahịa anyị ji ekpere azụ ahịa bụ ahịa Jesu Kristi ka a na-eresi gị a na-ekpere gị ekpere onye ọrụ na-ego ebube efi na biznes ya na-aga not just na igori efi mana iwepụta 1 million go efi Chineke nye gị 10 million so na ihe a na-ekwu bụ na ebe a bụ ọdụ ahịa Jesu Kristi ebe eji eziokwu azụ ahịa ọ bụrụ were nke a tinye na nke mba esi otu ahụ eme ya bụ anyị na-agwa ndị mmadụ na Krismas a na Ista na baza ikwu ozu ịgba akwụkwọ traditional marriage isi ọzọ gbata na ebe a ka unu were efi dị mma kpọọ ya na fonu mgbe ọ na-ekpọ ya na fonu ọ ga-epik kọlụ gị ọ bụgo na ị chọrọ ime transfa ọ bụrụ na ị chọrọ ka ebute ego efi na be gị ime transfa ebute ego efi na be gị ị chọọ ka egbuoru gị egbuoru ị chọọ ka emerụ gị sia ha nwekwara ọrụ mkpọ nke ha mere amị n'ụzọ kwesịrị ka esi amị ya ha na-elekwu ya awere asị daalụnụ mgbe ọbụla ị na-epetronaizi ya ọ ga-adịrị gị mma aka m bụkwa Messi Apostle onye na-eje ebe ọ na-eme daalụ nwanne m
ga-adịrị gị mma jisi ike n'ọrụ gị ọrụ ukwu na-afụ gị ọrụ ukwu ga-ebuli gị elu aha Jizọs Chukwu na ndumu na fugo na chani dimma